aga bia ba to God man if you na be here focus on man nya wo mi kenti obo no no ya e lasa na akpata o dikisi adoro nwa ya kwusi wo anti mpesa so nwa o dikine ezu ezu obo nwoke ibe yo man protecting man na ogene dia ga na ya village ije nwoke maka nwaanyị ka nji ga 2 miles he okada dị abi kewe nwanne ogai kewe ọkwa anyị na biko inwegodu nyegodu ha nkike ka mpicha ụkwụ watchigodo onya nna ibe nga na ije ataka ma afụfụ nsị gị na m ataka afụfụ ije nwaanyị afọ m onye ọkada nchegide ọkada wee were ụkwụ sụchaa ihe ha sụcha ọgajikwa ya n'akwa negodi mmiri aka iwenegodo onwe ficha kwa ebe ọfụma ficha kwa ebe okay darụ sọ ụdị mmadụ ya na-abịa n'abalị m ọkada ọgọ ọbụla ụdị maka nna ala ike isi malụ mbalị ya ọkada nchenjie life to God mbalị ya ọkada ibue m ọkada nchenjie life ọgọdị a na eji ife enyi nwaanyị na iru ma ọ dị mma iru ya adịgo mma na afọ ọnụ nka na ọkụ adịgo mma eze mfonu okay akwa nne esi isi ọma mba idigo sharp anyị esi isi ọma nwoke akwụrugo n'ọkụ edison da awale ma awale aka ọma ịdị na nwoke ịsaka ịbụ ọwa na aka anyị na-awa chero ka ndezie nku anya m engole nti ahịa m before I bịata nku anya nkwanụ mbidigo sound kịta ọ dịgo afọ ọnụ nkwanụ nwoke na-ebeta eni dị n'iko mbụ afọ ọnụ mbanụ ebe nna adịgo sound edison da awale m beza bụ ọwa na n'enu ha nkigi beza bụ ọwa ka anyị pụna ese ka anyị waba na ka waba jebezi ebe akwansi gị na nna eze nke enyi m nwaanyị n'ebe enyi m nwaanyị ebe nọ na ihe njikwụsị ka nna rigodi ha nkifichasị ụkwụ ilugobe enyi nwaanyị kwụsị m mba na onye na-aghọta ife mere ebe ife mere ebe ewere ha nkigi ficha n'ụkwụ ka ndị shap wee defu na enyi m nwaanyị na akwụsị gị ka m bụ ọkada na ebe ka m fụrụ ego n'ebe enyi m nwaanyị na iwe ga-adị n'ọkụ ihe ahụ ife nwoke na-emere ibie emesigo m ife ntị ime daalụ ka ọ dịzie elugo m ebe adị na-eji mmadụ egwu ejikwa nke egwu iwe ọkụ dị na ruo take a very good time o ịchọ mmiri oyi ekwụsị m ma oge ọzọ maka chukwu God before God and man nwa akpakọkụ maka chukwu nya nini ka ya relax emena ka ịra onye gbukwa nwanne ya wuru odo ịtara akwana m egenu nsogbu ọkụ na-agụza stedi a na-aga stedi onye na-agụza stedi a na-aga stedi ya agị echi adịghị na-ezu ozu ya agị ya ụtụtụ echi ịmara ife nji ajụrị nche ndụ ya mba arụ ya ọwa nche ihe agị ụzọ echi mma gị ụzọ echi ihe agị ya nya mba sọrị nya agago sọrị ihe agị ya na-efe taa nna nekwa na ụdị mmadụ ahụ nwekwu ife mmadụ ya na-afụ zanụ m ajụ nwanne echikwanụ ọga ife ahụ ogbe mma na-agị ya ị na-aga ozi agbọsị ụka mma na ya na m agị ya mbọsị ụka ma mbọsị sabat ana m agị everyday na don't worry next 2 years before next 2 years ọ ya enweghịrị ebe m na-enye ide ọkada mma akpọ ya ibuje m nne gị dị ọkụ dajụa ọ nwaanyị ka m na-eje efu esokwana m maka nkịta fa ma ọma afa gị